ụmụnne a na-eme encourage ka onye ọbụla na-asụ Igbo. Ị ga-ahụ na ụmụ oyibo ndị a si Switzerland lọta, ha niile na-asụ Igbo. Ha na-asụ Igbo. Look at their dad. Look at their dad. Nna kedu ka ime? Aha gị ọ bụ gịnị? Obi Udo. Ka ebe ị na-aga? Ebe ị na-eme ugbu a, ka ihe na-aga. Ka ị na-eme ugbu a? Anyị na-aga mkpagharị. Unu na-eme mkpagharị. Can you see it? Ịhụ na ya? Mgbe hapụ kwochi aka kpara ya. Ọkwa ịhụgo ya? Unu ahụgo ya? Ihe ụmụaka mụrụ na Switzerland, ha na-asụ Igbo complete, na-ajikwa Igbo na-atụ ilu. But isi anyị nwanụ na Nigeria, isi ịkụziri ụmụaka anyị ka esi asụ Igbo na-agwụ ike. A na-asụ oyibo, mkpakọrọ oyibo na-enwe. Just look at pretty children. All of them na-asụ Igbo. Nwere ha so nwe ihe ha ji oyibo eme. They are happy staying here. That's great. Igbo ga-adịgide. Yes, yes. A niile na-asụcha Igbo, ndị nke a ndị obere, a niile na-asụ Igbo. Their mom speaks Igbo very fluently. Ọ na-aṅụ ya aṅụ, ọ na-eji Igbo eri nri mma ha. Na-esi nri Igbo, na-esi ofe ọha, ofe ọkasị, ofe nsala, chikanyo ndị Anambra na ofe nsala. It's great, it's great. Nna, I like it. I like it, please. Akwụghị na ụnụ na-afụ the boy na-atụ ilu, na-asụ Igbo, na-eji Igbo na-eri nri. Nwata eru wara ọgọrọ, gịnị mee? Mgbe ikuku ga-abịa ya oburu nye rọkọta fe. A na-agba osi ntị na gịnị mere? Aṅụ esuri. Akwụghị na anụ ka ọwụ dị na ọ na-asụ Igbo, ọ na-ejikwa ya na-atụ ilu. Ọ na-atọ ya atọ, na-eji ya na-atụ ilu. Udo nwanne ya dere gị mma nnọọ, ya gaziele gị n'ezinụlọ gị. I'm happy to see you back. Welcome.